Igbo bụ Igbo, ndewonu. Asị m nke onye chiri na zere. Ị ma na ihe ndị na-eri ka ndị na-asọ. Ịbata n'ala Igbo n'obodo dị iche iche, o nwere ndị na-asọgarụ ọtụtụ ihe dị iche iche. Iji wee maa atụ, ịbịa n'Ọka, ha anaghị eri enwe. Ịbịa na Nnewi na ọtụtụ mpaghara dị iche iche, ha anaghị eri mbe, ha na-akwa na-eri eke. Dịka obodo m nwa, o nwere ihe m ji egosi gị. Ị ma ihe bụ ihe a? Ihe a na-akpọ ya n'ala Igbo anyị bụ ejine. English na-enye bụ snail. Achọ nke ịgwa m ihe obodo gị na-akpọ ya bụ ihe. Obodo gị a na-eli ya ka ha na-asọ ya nsọ? Ị ma na ihe gbasatara ejine nwere health benefits in human's life? You don't know that. O nwere ndị bụ business ha ka ọ bụ dịka n'udu mmiri nke anyị banyere oge ejine si were mee gịnị awa. Ọ na-anọ ọtụtụ ogologo oge nọ ndụ dịka mmadụ. Ịbịa na ejine, enwe some species of ejine. Nke mbụ bụ nkoto, nke ịbụọ bụ mbene, nke njikọ a na-akpọ mbene mana ọ ndị obere ya. Nke dị ka ikpe ya bụ nke ikpete maazị bụ mpịọrọ. The same way eji wee nwee some species of snail in waters, njine mmiri, ọ dị ka esi wee nwee ya n'enu ala. The funniest part of it bụ na ọ na-enyere aka n'arụ ike. Dịka iji wee maa atụ, onye ọbụla na-enwe fever, ịba ọcha n'anya, ọ ejine ka eji eme gịnị, ka eji agwọ ya. Ọ na-akụtu ya hands down. Ụmụnne m ndị Igbo, achọ ka ịgwa m, tell me what you are calling this on your local dialect. Asị m onye nụ na-akara ibe ya. Igbo bụ Igbo, ejikwa ya were esi ofe ejine. A na-eghe ya eghe were ya agwọ abacha na ọtụtụ ihe dị iche iche eji eme. Ịbịa ebe ndị odegwu ndị odegwu na-eje eri ejine, nwanne m, iji ekwete na ọ na-eme. Ajụrụ onye na-ekwunu aka mbụ, nwanne gị nwoke bụ Maazị UC. Asị m ikwu amarọ, ọ bụ ibe ga-ezie. Biko gara m na YouTube m, jee m akara subscribe ma on your link notification bell so that anytime you will come across my video, you can able to watch it. Ụmụnne m ndị Igbo, erimeri amaka ooo.